Ịhụnanya gị, ịhụnanya gị ebebe o dị nwenu. Aga m eji ukwe kwupụta ịhụnanya gị, ịhụnanya gị ebebe o dị nwenu. Aga m eji ukwe kwupụta ịhụnanya gị, ohu dị nwenu. Bido na ndụdụ gando ruo na ndụdụ gando, aga m na-ekwupụta eziokwu gị, n'ihi na o doro m anya na ịhụnanya gị ga-adị ebebe, na eziokwu gị kwudosiri ike dịka igwe. Aga m eji, aga m eji ukwe kwupụta ịhụnanya gị, ịhụnanya gị ebebe ohu dị nwenu. Aṅụrị na-adịrị ndị niile na-eto ụdị eze ha, ndị na-aga n'ihe nke ihu gị, ohu dị nwenu, ndị na-aṅụrị ọṅụ kwa ụbọchị n'ihi aha gị, ndị ọbụ ikpe nkwụmọtọ gị na-enye ha obi ụtọ. Aga m eji, aga m eji ukwe kwupụta ịhụnanya gị, ịhụnanya gị ebebe ohu dị nwenu. N'ihi na gị, o dị nwenu, bụ otito nke ike ha, site n'obiọma gị ka ike anyị ji pụta ìhè. N'ihi na gị bụ nchedo nke eze anyị, onye dị nsọ nke Israel bụ nchedo nke eze anyị. Aga m eji, aga m eji, aga m eji kwupụta ịhụnanya gị, onye nwe ịhụnanya gị papa, nara otito ụmụ gị na-enye elu gị, nara mbuli elu, nara ịja mma.